Eze bụ n'afọ nke izizi na nsamogbe opele nwa chi gosila gozi ka anyị duru ọbụrụ mmadụ na-emenụ n'Chukwu na-emeze onye aka Chukwu dị na-arụnụ ma nwazi ife ndị ilo ga-amanụ ka anyị ru na-egwu adịrị anụ n'ọbụ n'iru ka ị ga na-aganụ maka na oke enwe bụ n'iru ka ọ na-amanụ aya ije mgbarịa ije oyi abụrụ mmadụ na-eme eze ọkwa Chukwu na-eme eze ọkwa Chukwu na-eme ọ bụrụ mmadụ na-eme eze ọkwa Chukwu na-eme eze na osi na Chukwu onye Chineke obolie Chukwu na-eme eze n'ụwa eze adịm onwe ya ọkwa Chukwu na-eme eze ọ bụrụ mmadụ na-eme ọkwa Chukwu na-eme ndị n'ụwa Chukwu na-eme eze Chukwu na-eme ọganyala Chukwu na-eme eze eze na osi na Chukwu nu onye ya na chiedi n'izu nwanne m ị na-esi anya n'ụwa na ife ademi ya dị n'izu nne m ị na-ezi anya ndị lama egbu egwu n'ụwa wee ya na-achị ya yi ya gao ye n'ụwa o nwere ife ndị logemi ya ọgayala mmadụ bụ ọ bụrụ n'ike aka anyị n'ọbụ na ọsọlụ Chukwu obodo oyibo nwede kpata ego n'ọbụ na ọsọlụ Chukwu mmadụ na-alụ ụlọ mmadụ na-agba moto n'ọbụ na ọsọlụ Chukwu onye iwe wetarịa n'ọbụ Chukwu na-eme odogwu n'ọbụ Chukwu ọganyala n'elu ụwa bụ Chukwu o nwere nke mmadụ na-eme n'ọbụ Chukwu na-eme eze onye chimele ogolie n'elu ụwa mbosi Chukwu kele mmadụ nụ ka o kele ife ọ ga-abụnụ Chukwu amasịgo na ife nga abụ echi n'elu ụwa ọsọlụ Chukwu n'ọnya ka iji dị ndụ abụlụ uche mmadụ n'ụwa alụ emanye ịma na alụ emanye onye n'ụwa dum ọ bụ Chukwu na-eme
bụrụ Chukwu ma mmadụ ka Chukwu ji alụ ọlụ inugonu maka Chukwu edesi n'eluigwe nwe gbadatanụ maka mmadụ ka Chukwu dị elu na-alụ ọlụ unu na nufe na-ekwunu Olisadebe ife onye nwere ego ataji n'anya nwanne m solu ugolie ma bụrụ onye mere onwe ya ma onye nwere alụ nwanne n'elu ụwa donu n'ifeọma mere ya ifeọma nke ihe elu ya ka n'elu ụwa donu ebulu m egwu m ka nje ebe zama ogbodogwu ka nje mmalụ ezi oyi mụnụ onye nletile egwu ọgbanje ego obele nwachi gozila gozi obele nwachi mere ọgala na nwanụ ọgala bụrụ ọnụ n'ọnụ emebe n'ụwa ka eji ama ọgala nwa m nwachi na-emelebe asị n'ikolobịa tosie n'elu ụwa ojezie chele ibe ya mmadụ na-emenụ ọgbanje ego nwanye zama ogbodogwu obele nwachi gozila gozi ka n'irunu ugochinyeli nwanne m na-ezi ugotulu asịrị isi ga-abụ eze n'ụwa ga-abụ eze ma onye Chukwu ga-eme ọganyala na ọ ga-abụ ọganyala n'ụwa mana ọ bụrụkwa ndị atụbala anya na-ebusi ụzọ akpata ego ụfọdụ bụ osisi enele anya ọdịda ma ọ bụ fụ akwụsị kele ya ka ị ga-eji nwa na mmadụ abụrụchi n'ụwa ọ dịra Chukwu mma na ihe abụọ ọganyala nke mmadụ na-eme eme na nkịtị sawa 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 nwanne m ọ bụrụ mmadụ na-eme ọkwa Chukwu na-eme eze ọ bụrụ mmadụ na-eme eze n'ụwa Chukwu na-eme ọganyala onye chinyelu ugotu ogonu ugochinyelu mmadụ amaka na-enu ụwa ka kwube ọkwa chi na-eme eze egwu onye ọma na nkenali nwa na-ekwulu obodo ọ bụrụ maka ọgbanje ya bụ eze bụ n'afọ nke izizi na Ogbedike odogwu na-adị udeni asị na odogwu na pempe eze bụ n'afọ ma ife na-eme dị nnekwu nwanne nne ya nwa ite ọgbanyụ anụ ọkụ ịma na nhụsị nwatanụ ụfọdụ amarọzi ya bụ ife nwa ga-abụ echi mana Chukwu mali ife ọ ga-abụo ife ma abụo onye ga-abụ ọganyala Chukwu ọmarụgo nadazi eze azọ ugochinyelu onye n'ọnya ka o ji ebi ugochinyelu m n'ọnya ka m ji tụrụ ugo egwu ezeọmọgọ ga n'iru ọgbanje ego ọgbanje dị mọni ijebe n'ihi ejelunu ọgbanje ego asị m ị naba n'ihi na lunu maka eje na n'enu ụwa n'ọbụ isinu odogwu ezemọgwụ efe amụchala mụcha mụ na ị na-abụbụ nwanne mmadụ okeji aka n'enu ụwa donu onye nwe mmadụ aka onye nwere ego mmadụ okeji azụ afịa ọ bụ onye ka mgbozilu n'egwu na ụmụnne m ezeọmọgọ odogwu ọganala nwere obi eji eli ogo nwambala akụ na nwa
eso dị n'aka nụ na-emelụ ụmụnne ya mele ọgọ ị gaba n'iru ekwanje ego ya si m elu ozokwana chukwu okenye na-edu onye ya bụ chukwu oke ihe akọvụ akọdi akọtule ya bụ chi gị ka anyị na-ekwu otule odi maka na onye na chi dị na mma n'ụwa na nwere ife na-eme ya uche nwa agbanje si m ke na-eyi n'ugonu maka na gịnị a na-abụ dị na mmanụ ya bụ ike ga na chikwu ike nga na chi gị n'ọnya ka iji kpata ego dị nnekwu n'obodo nwachimeleze na nwanụ ka njuzi anụ onye nwanụ ga-eme nwere onye nwanụ ga-eme sọ chukwu ma odogwu na-eburonu na nkịtị emebe ka eji ama odogbunu oyi mụ mmadụ ka ibu ojenje egbuo eze bụ n'afọ ya bụ ọgbanje si m keneli ezinna mụrụ ya n'afọ maka na ọ bụ otu dike gburu odogbunu Ogbuefi Ifeanyi Rọchukwu mmadụ na-emenụ Ogbuefi nna Elugo one of Utaba Kingdom ya bụ afọ mụrụ dịka anyị na-ekwu maka ya Osimbike-lozokwana ezigbo nne mụrụ ya n'afọ Mrs. Ifemma Emeka Ugebụ ụmụ nwaanyị ezinwe mụ n'afọ si m kene yinu ihe adịla ya ndụ ka echi na-echi ada agwụ agwụ maka na nnerezosia nwa azụmanne ya Ogbuefi ibili odogwu na Nzamogbe pawa nyabakulu ụlọ nke izizi na Nzamogbe Sergeant Nigerian Army onye isi agha ezi nwanne nga n'iru na ọ ga-abalị enu ka nje lotezie Joseph nwa mmadụ na-eme most gentleman udogwu nwa onye Nzamogbe dike egwu ekene yo mana ekene dị lila inusu nwa mmadụ na-emenụ Gentle Eagle Oil and Gas Gentle Eagle lodogwu onu mekene oyi minista o ndị ọ ga-adịle mma onye ọma na-ekene m ga n'iru na ọ bụrụ mmadụ na-eme na ọ bụ Chukwu na-emezo Gentle Eagle si m kenekwala ya Chief Duaka Nicholas Ezinwa bụ nọ one of Odogwu Kingdom Ezinwa Nzamogbe Odogwu Obilinu Ezinwa bụ nọ nyọ nwanne ekene yi ịgbajesi m kene bili anụwa maka na onye nwere mmadụ n'ụwa kago onye nwe ego ma nwanne mmadụ ada akwụkwọ ya Linus m kerekwala ya nụ ezi ọya Honorable Tangod Enia Odogwu na Oloshi Kingdom na Nzamogbe bili na-aga n'iru n'Ugochukwu nyeli na mmadụ ametụpụ ya ntaji anya bụ na nkịtị onye iwe wetara ya onye ajụtara ife Chinyelu mmadụ emenu onye Chinyelu Ugo Chinyeli na mmadụ apụrụ ịna ya ọgbanje ego n'ịgbalụ nje nwe bịa ụwa gaa n'iru okenye gị na-aganụ ịga n'azụ bụ ntụ ekene mmadụ na-eme nọkwazịa Roncho
na nsamogbe dike ekene dịla iyo nwanne mmadụ ada abụọ ya ronchi ogaba n'iru gị ya na-aganụ na egwu adịrị ya odogwu Grace nwa mmadụ na-eme nọkwazi ya ezi nwanne ọkwa nje fụrụ n'anya nụ gaa n'iru na Chukwu gosiri ya agozi ọgba nje si be lozokwa na nwunye nne anya n'isi Charity nwanyị ọma abili ogolide mara akwụdị ya n'iru Adamu eze nwanyị bilinu na nwa nwunye dị ikeneli agbata obi onye ejibulu nwanna onye anyukwu egwu na m onye ụtabata na m onye anyụfụ afụzi na n'ọbụrụ m na-eme nwanne m ọ bụ Chukwu na-eme eze ọbụrụ m mere onwe m nne n'ụwa m echiedu mmadụ na merụ ezi nwanne isi m keneyi ya bụ ọgbanje egonu nwanne ozu nọ ya na-agwa ozu arụ Chinedu nwa mgbenye ọgbata ego anyị elozorokwanụ na nwanne ka mmadụ na-eme nọkwazi ya nwanne ọgbanje ọ bụrụ mmadụ na-eme ọgbanje nwoke m onye ọma na-ekeneyi nwa nweloka Igbo bụ nwa wele nwa m ochi na-emelebe ojenje egwu kedu maka Mrs. Veronica Obimma Boniface Veronica o nyabụ Obimma o Boniface na mụ kenele ọgbanje si mụ keneyi mmadụ ka Igbo Osimbike lozorokwa na ezigbo di na anụ nwanne anụ Chief Nneke Boniface onye ekweli ka ọ dịla ịbịa mma o Nneke ma onye si na ọma ndịla anyị mma n'ụwa nụ o wele alizelu mmiri ọgbanje gedokwa ntị ka m gwakwa ya okwu onye si na ife na-eme n'ụwa na omenwe isi o wele isi enwetinye odogwu onwe enwezi isi Stephen Boniface nọkwazi ya aka Uche Face n'ezi Uche Face o Uche nwa ọgaala nwa Chimeleze na nwa na-aga n'iru n'ọbụrụ ngị mere onweghị n'ọkwa Chukwu ọkwa Chinemeze Doris Boniface nọkwazi anụ Adadiora nwa ga n'iru na nwanne ya loteli ya bụ ọgbanje eze bụ n'afọ 1 na Nudeni nwachi na-emeli ife n'ihe adịlị m echi ada agwụ n'ihe ebute ike na-achọ ụwa ya elu ya aka ezie n'aka ka ekpọlụ ngozi ọgbanje si mụ keneli ya ezi oyi anya Honorable Chaposon Odogwu Chaposon na nzam onye nweli n'onweli ife Champo Honorable Chaposon aka International Boutique na Oyede Delta State ka o ji mere isi ọnụ a gaa n'iru na ọgbanje loteli na mmadụ ka ebu ọ bụrụ mmụ na-eme eze ọkwa Chukwu na-eme eze si na chi onye chinyelu ugo tuenu nke chinyelu mmadụ amaka nke chinyelu mmụ dị iche o nke onye liri dị iche o nke onye na onye o n'ọnya aka o ji aga ọkwa Chukwu na-eme eze ọya nakwa mmanwụ Igbo kwe
jalama ejamama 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 ibakwa n'ugwu njenjenje isikiriwo ejeganje ya awura egwuche egede kwa egede egwu a na-amara agbara gbado ekwere isi ekene dịlị na Ifeanyi Rochukwu ọchụdo bili dogwu ọgbanjesi m keneyi Ifeanyi Rochukwu ọchụdo nọkwazịa ezi nwa si mmịata na mbi ụwa mana ogbo osisi ka ọ na-azụ afịa nụ ya bụ afịa building materials ka eji mara ka anyị ru na ezi ọyị eze bụ na polotele ije idu egwu ndọma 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 ndị chi na-emeli ifefe na-emelụ ụmụnne fa ọ bụ onye ka ndekwunu ọgbanje ego mmadụ ka ịbụ nwanne m nke onye nwe ka o ji eme ọgọ ga n'iru ọgbanje ego si m kenekwala ya sa Sunday Tochukwu Emeka ezi nwa ọnọchiebili dị ndị ọma atọ bilion bilion naira koka alụsị nzam ọgbọvaji dị egwu alụsị ego na ka ijide n'odogwu bilion nwa nzam ọgbọnyọma bili la nlọdụ na Asaba elalụlụ na akịa obili la nlọdụ na nzam ọgbọ gabanye ruo na eloteli n'ụwa yi onye ọ ga-adịle mma ọgbanje nwoke yi si nwoke neyi odogwu na ifọkwale ga-aba n'iru na ikwe n'azụ kingdom atọ bilion landlọdụ n'ime Asaba landlọdụ na nzama ogbe dike ọgbanje si nwoke neyi n'ịdị mma nwama eje ọnwa onu m ekene yi ọnwa n'ọka ka m na-akpọ ọnwa na-eti nke izizi na ọka na-asa enwe dike anyị elozorokwa Obinna James nwa akwa ọlụ amụda ọrịa dike Olise keneyi n'ịdị mma Obinna James akwa ọlụ n'ọgbaji ya Igbo onye mama ekeneyi obugo nwanne m obugo nwa bata ọbai n'odike ọbai n'onere mma ọbai Clinton ekene dị lọba ihe ego onye nweli ife abata kolibolowo ya obodo anyị onye ọma na-ede mma ọgbanje simukene ọba ya ibu ugochala aja dị echu ugogbuzuo n'ụwa n'ọgacheke na-ekwunu na nkịtị Emmanuel Ifeaka nọkwazi ya bụ aka Ematoles odogwu na mmụeze anamụ Financial Secretary Igwebike age grade na Nudeni branch ọ ga-abalị uno oyi nọyi dịba mma n'ụwa n'obenata yalo azọbụsọ n'ụwa si ewela ugbo debe ndị chi na-emelife ka ị na-etide nwa kachi gozila agozi ndị kpalego n'ikolo ọ ga-alabụrụ ọnụ n'ọnụ ọ bụ ile ka na-ekwuo nwa bụ nwanne Asọrọged nọkwa
nọkwasị ya wabụ nwanne be nwọgala tiji odo were okenya kwuo asọrọ gedi odogwu asọrọ gedma na Kampala Uganda ka ọ na-achụta ịbịanụ ọ ga-abalị mmadụ ka ibu adekwu na nkịtị ndị adekwu n'ụwa fanwe ndefa na-eme fanwe efefa na-eme n'oliso nwachi na-emela ife ọ na-emelụ nwanne ya bụ ọgbanje ego udogwu na anụ deni nọ n'ume ekeneyi nwabụlụ ike nwee kwụrụ nwachi nyela eze n'aka ọkpata ego ikolobia giridi igbo eje mma eje mmemme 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 Dr. Chukwunoso onye nzamọgbe dike Dr. Nenia Chinemeli ifi na-eli one n'ụwa yi ọ bụ mmadụ na-eme njụanụ ekene ga-adịlịzi n'oso Cyril ọdịgbo nwa m na ọdịgbo nọ n'irupis odogwu nọ n'irupis onyoma nọ n'irupis ọgbanje si m kene mmadụ uke bụ nwanne m nọ ya adịrịdụ mma n'ụwa ikolobia oyibo n'ụnya bụ ọgbanje ikolobia oyibo na n'udeni onyoma Olise kene yi mele ọgọ yi gaba ọ ga-adịrị unu mma n'iru kunu na aganu ife dị mma ya emelu unu gabanụ n'iru jisie n'ike na-ebekwa ekpele mesịa na ọ ya adịrịlị mma ndị ọma ga-adịrị mma ndị ọma ga-adị mma ọnụ m ekene unu nwa bụ nwanne Udenna ịmalụ Udenna Obi nwa bụ nwanne Udenna Obi nọkwazi ya udogwu dị ndị a babụ odogwu dị ndị na ụmụ ọkalaọla odogwu a na-emero na nkịtị kpọlụm ya igiliga ego ọgbanje ego pawa entayi Chibuike Fred Onyoma nọkwa ya nụ nwanne m ugolibe na bụrụ imelu onwe yi n'ọbụ Chukwu na-eme ozo Chibuike Fred aka Ọpa Fred unu ọba ego dalolu Monday Shita nọkwasị ha aka Igwe Tupac odogwu nnatụ ọgbanje egosi m keneyi udogwu na nzamogbe obele nwa igozila gozinu ọkwa gị na uche nwa ya emenụ maka gị na Chidi n'uzu na Chidi na bela ụbịam wee melie ndị iloyi na ndị amosu akụ iji kalịa amosu banye n'ego yi oyimu na mpụta ya dị ọlụnụ oge fukwu ụzọ obodo iru ebodo lazụ ọgbanje na egwu m ga-ananụ ọgọzọ anyị anọlịa kwadobekwa n'ife ihe emele m mele Olisadebe emelu m nke emeli ibe m obi adị m mma eze ọ dị n'aka ọ na-enwe anwụle ọ bụrụ mmadụ na-eme eze ọkwa Chukwu na-eme eze ọkwa Chukwu na-eme eze Chukwu na-eme ọ bụrụ oge imelu onwe yi eze bụ n'afọ odogwu niile ya eze bụ n'afọ onye mọgbọ ndị ego Pọl Nwanzem Zọmọgbedike ka ha n'iru n'oge adịghị ya mma kama na ọ bụrụ mmadụ na-eme eze ọkwa Chukwu na-eme eze anyị elozorokwa Igwe Orimili 1 Indian Ọga Boss
ezi nwa si nzamogbe nwee bi ụwa nụ ọgba nke nwanne ya isi m keneyi mmadụ ka ịbụ ọ bụ nwanne ozu na ugbo ozu arụ ma ọ nụrụ ube nwanne agbakọ n'ọsọ egwu dị ya ọgbanje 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 ayi abụghị. Please subscribe to this channel. Please subscribe. Please subscribe. Subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very, very free.